my mommy. Ladies and gentlemen, please, the owner of this vehicle, Mama Yomota, we hear us in English. Okay, I will not tell you, okay, Igbo. The owner of this vehicle. Moto Bolana, be no account number. Because we go motor park here, because we are the park here. I want to go when we can here. Because we beg indulgence. I hear me say music, go whatever share. You can buy the park here, motor here. Otherwise, the next 10 minutes, get here and cancel. Because I am motor, because I can't motor, if I can't know, I will take a number. Oh, my God, motor. What's that? What is that? Where you go? People let people get active video and map. I just did it now one. This you know the video. Like what I get in Massa. Welcome, sir. Welcome. Because when I hear in a pen and Igbo, we look at that kid who got more to share. We both here, in a hand and Igbo, that kid. And whenever I hear an Igbo. Apa yana ano Igbo? Ena Igbo. Ihe asọrọ na aga isoro kwanya ebe na Igbo. Na asụ French. Ọ dị mma biko na-etupu oge a ga-ebido mmemme a. Ana m asị onye ọbụla nnọọ. No. Masị unu nnọọ. Ihe bịara bịa iri ji ndị ICW 2025. Biko ọ bụrụ na Chukwu dịrị gị mma kọrọ Chineke aka ebe ọ bụla na the first of all. Ọ dịkwa n'izu. Biko na-etupu oge ebe a ga-ebido mmemme a, ana m apromise unu taa ụnụ ga-achịgodi nke wụ ọchị site n'aka m. Then enwere tupu ndị ha ga-eme ndị egwu cultural music and the rest of them, a ga-eme so many things here ị ga-eme enjoy. Biko ihe na-ekwu n'ụwa anakwa agba aka awachi. DJ Dot, one of the best DJ nwere na this UK. Probably I'm going to go on
get rain.